Otodeni Jesu. And Happy New Year. Tata woko riri Maria Diaso, Nenke Chukwu, afọ nke abụọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, Philomena Chinyere Ọkpara na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi Fidelia Ọkpalugo, ụmụ ya, ụmụ ya, na-enye Chineke ekene maka ngọzi ya, amara ya n'arọ nke gara aga ma nke ka nke n'arọ nke 2024. Ka Chineke were amara ya na-agọzi ezinụlọ anụnwa. Greg na Skolog Amaka na-enyekwa Chineke ekene na-ayọ ngọzi Chineke na amara ya n'isi ezinụlọ ha ka o si wee gọzie ha, na-ekene n'isi ezinụlọ ha ka o si wee gọzie ha, chekwaba ha n'arọ nke 2023, wee na-ayọkwa ngọzi nke pụrụ iche nchekwaba ya na amara ha n'isi ezinụlọ ha n'arọ nke 2024. Greg na Skolog Amaka na-asịkwa happy birthday, ngọzi na ihe ndị a niile bụ n'obi. Ịma ọfịa bụlụ ka m si emechete na Chisom aga Ejekam bụ ndị nke na-elota mgbe eji were mụọ ha, ka amara Chineke duru ha na-abawanye na ndụ ha. Greg na Skolog Amaka na-asịkwa happy wedding anniversary, na-ayọkwa ka Chineke na-agọzi Ugo na Joy Egwumba na Nnamdi na Ada Emenogu, ndị nke na-eme anniversary ha niile. Ka Chineke were amara na ngọzi, ogologo ndụ na ịdị n'otu were na-agọzi ha. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Marcelinus Mbata. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Eight. 448.
n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Happy New Year. Tụgharịa onye nọ gị n'aka na n'aka ekpe, sị ya nwanna Happy New Year. Kelee ya, sị ya Happy New Year, wishie ya well. N'afọ ọhụrụ a, wishie ya well, sị ya ka ọ dịrị ya na mma. Ka Chukwu gọzikwe ya n'afọ ọhụrụ a. Ka ihe ọma ahụ ọ na-achọ ka o nwetakwe ya. Anyị na-ekene Chukwu. Ya bụ masị inye Chineke ekene. Onye ọ masịrị idobe anyị ndụ, sepụrụ anyị n'aka dịka nna si esepụrụ nwa ya n'aka, wee sị anyị ngwa nekwe ya, ngwa gara na-adịrị m ndụ, gara na-eto m, gara na-efe m ofufe. Ọ bụ onyinye Chukwu nyere anyị. Aja misa taa, ọ bụ eziokwu na anyị na-eme mmemme Maria dị nsọ, nne nke Chukwu. Ọ bụkwa aja misa inye Chineke ekene maka afọ ọma ya na ịdị mma ya. Maka na asị na ahụ anyị abụrụ ọnụ o zuru iji nye Chineke ekene. Mana nwa nga anyị ga-emeli anyị eme. Anyị bịara taa ịsụ Nna ekene dịrị gị. Ka anyị kenekwa anyị ekele maka nke o mere eme. Maka na tupu mkpa ọbụla dịrị anyị n'ime, tupu anyị arịọ, Chukwu amazugo. Ọ bụ eziokwu na ọ sị na arịọ na anyị ga-arịọta, na ọ bụrụ na anyị kọọ aka na ga-emeghere anyị ụzọ. Mana asị na ekenekwa onye akịda ọgwọta ọzọ. So anyị kene ya maka nke o mere eme, ama m na ọ ga-emekwu kara. So aja misa taa bụ aja misa inye Chukwu ekene. Ihe ndị ọzọ fọzirinụ Chineke mazuru kara gị. So anyị na-ekele Chukwu maka ịdị mma ya na afọ ọma ya, wee na-arịọzi ya maka mgbaghara njọ. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Hapụ ezi omume o kwesịrị na m ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi Virgin ọmụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na unu ụmụnne m, unu yọbara m ose bụrụwa Chukwu anyị. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, wee duru anyị na ndụ ebighị ebi.
anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, i sitere n'afọ ime nke Maria dị nsọ, nwaanyị na-amaghị nwoke, bịa nye ụwa nzọpụta ebighị ebi. Biko mee ka ekpere ya baara anyị uru, ka anyị wee nwee ike ịnara nwa gị, onye ndụ si n'aka ya bịara anyị, site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na-edekọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ nke ọnụọgụgụ. Di Nwenu gwara Moses sị, lee ihe ị ga-agwa Erọn na ụmụ ya. Otu a ka unu ga-esi na-agọzi ụmụ Izrel. Gwa ha sị, ka Di Nwenu gọzie unu, chegidekwa unu. Ka ihe nke Di Nwenu chakwasị unu, ka o nyekwa unu amara ya. Ka Di Nwenu chi unu ihu, bịakwa wetara unu udo. Otu a ka ha ga-esi kpọdata aha m n'isi ụmụ Izrel, ewere m gọzie ha. Okwu nke osebruwa. Abụ ọma na azịza ya, ihe anyị ga-aza bụ, Chineke, biko meere anyị ebere, gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Chineke biko meere anyị ebere, gọzie anyị, mekwa ka ihe nke ihu gị chakwasị anyị, ka e were mata ụzọ gị n'ụwa. Mba niile abịakwa weta enyemaka nzọpụta gị. Biko mere anyị ebere, Nna gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Ka mba niile ṅụrịa na-egorikwa, n'ihi na iji ikpe nkwụmọtọ na-achị ụwa, jirikwa ezi obi na-achị ndị mmadụ. Ọ bụ gị na-edu mba niile n'ụwa. Ezinna biko, Nna gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Di Nwenu, ka ndị mmadụ too gị, ka mmadụ niile nye gị otuto. Ka Chineke nọgide na-enye anyị ngọzi ya ruo mgbe mba niile ga-atụrụ ya egwu. Nna mere anyị ebere, biko gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Biko Chineke biko
mere anyị ebere, nna gọzie anyị. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Galeshia. Mgbe oge ahụ akara aka zuru, Chineke zitere nwa ya, onye nwanyị mụrụ, onye a mụrụ n'okpuru iwu, ka o wee gbapụta ndị nọ n'okpuru iwu, bịakwa mee anyị ndị ejiri mere ụmụ. Ihe na-agba akaebe na unu bụ ụmụ n'ezie bụ na Chineke zitere mmụọ nke nwa ya n'ime obi anyị. Ọ bụ mmụọ ahụ na-eti mkpu na-asị, Aba, Nna. Ọ bụ ya na-eme ka ị bụrụ nwa n'ezie. Ị bụkwaghị ohu ọzọ. Ebe Chineke merela ka ị bụrụ nwa ya, ọ pụtara na ị bụrụkwala onye ga-erite oke a na-ekenye ụmụ. Okwu nke ose bụrụ ụwa. Hallelujah, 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 hallelujah. N'oge gara aga, Chineke ziri n'ọnụ ndị amụma gwa nna nna anyị ha okwu, ma n'oge ugbu a o si n'ọnụ nwa ya agwa anyị okwu. Hallelujah, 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 Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Ndị nche atụrụ ji ọsọ na ije gawa Bethlehem. Ha hụrụ Maria na Joseph na nwata ahụ ka o dina na ihe eji etinye nri anụ ụlọ. Mgbe ha hụrụ nwata ahụ, ndị nche atụrụ akọkwa ọzọ ihe a gwara ha banyere ya. Akụkọ ndị nche atụrụ tụrụ onye ọbụla nụrụ ya n'anya, mana Maria chịrị okwu niile ndị a wụnye n'obi ya, na-atụgharịkwa ha n'obi ya. Mgbe ndị nche atụrụ na-alọghachi, ha na-aja Chineke mma, na-etokwa ya maka ihe niile ha nụrụ na ihe niile ha hụrụ. Ihe ha hụrụ bụ kpọmkwem ihe a gwara ha. N'ụbọchị nke asatọ ya,
mgbe oge zuru maka ibi nwata ahụ ugwu, aha agụrụ ya bụ Jesu, nke bụ aha mmụọ ozi nyere ya tupu adị ime ya. Ozi ọma goseburu ụwa. Taa bụ ụbọchị onye nwe anyị mere, anyị ga-aṅụrị ọṅụ ma kenekwa ya. Ọ bụrụ na obiọma dị gị taa na ị bịara n'ihu Chineke na-ahụ m na-ahụ gị, gị na-anụ ihe m kwu gị, kwụrụ n'ụkwụ gị abụọ. Ọ bụrụ na ụkwụ arịa gị mma nọdị a, nsogbu adịrị, anyị aghọta. O nwere ihe ọma Chukwu mere gị, ngwa kenebe ya n'ime ala obi gị. Kene ya, o ruru ka ekene ya. Maka na ọ bụrụ na o nwere ebe a na-azụta ihe a, mụ na gị aga ejeru nwa ebe ahụ. Ọ bụrụ na o nwere ụgwọ a na-akwụ, o nwere ka ya ma mkpata nwa ego eji azụ ya. It's a gift. Onye nyere gị onyinye, ị ga-ekene ya. Unless ma ọ bụ ikwere na ọ bụ Chukwu nyere, mana ama m na Chukwu na-enye, maka na aha ya bụ Chi na-enye ndụ. Ọ bụ ya nyere mụ na gị na-abụ ndụ taa. Ọṅụ niile anyị na-aṅụ maka ihe ọma Chukwu mere anyị. Ekele dịrị ya. Nna m, ekele dịrị gị na m dịkwanụ ndụ taa. Ara ihe mere na mma m, mana otu ihe mma bụ na ị hụrụ m n'anya. Ọ bụ ihe i jiri nye m onyinye a. Ana m esi n'ala obi m were na-ekele gị, na-aja gị mma. Nara ekele, nara ọjịja mma onye nwe m. Gwasoro m bụ aba, welere m aka nri gị ahụ elu. Ekele dị n'ọnụ m, Chineke nke n'igwe, chiọma m. Ekele dị n'ọnụ m, ewo ịdị ebube. Ekele dị n'ọnụ m, Chineke nke n'igwe, chiọma m. Ekele dị n'ọnụ m, ewo ịdị omimi. Nara ekele, nara ekele m, ịdị ebube. Nara ekele, nara otito m, ịdị omimi. Ekele dị n'ọnụ m, Chineke nke n'igwe, chiọma m. Ekele dị n'ọnụ m, ewo ịdị omimi. Ekele dị n'ọnụ m, Chineke nke n'igwe, chiọma m. Ekele dị n'ọnụ m, ewo ịdị omimi. Onye nwe m, nara ekele, nara ekele, nara ekele. Agụ na-eche mba, nara ekele. Eze ma, Chukwu ọma, nara ekele, nara ekele. Ụzụ kpụrụ ma, nara ekele me. Ọkwa gị shimere ya na-agbọ, eze m. Ọkwa gị shimere ya na-agbọ. Ọkwa gị shimere ya na-agbọ. Nara ekele ụmụ gị jiri bịa. Aka nyere m ndụ, nara ekele. Chukwu ọma, nara ekele, nara ekele. Onye na-aza ekpere, nara ekele. Nara ya, nara ekele,
narị ekele m. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Ka ị nọ dị a. Ị ga-asị m ekele ya? Ọ bụ gị ga-emere m ihe ọ na-emere m? Ọ bụrụ na ekeleghị m ya, ọ gụnwa ka m ga-ekele. I must first of all thank him and praise him because ama m na Chukwu sere aka ihe mebie, maka na ọtụtụ mgbe ị nọ na-eche na ọ nọrọ ya, ọ nọ ebe ahụ na-ene gị. O nwere otu nwoke ahụ nọ in a trance, hụ onwe ya ebe ọ na-eje njem, ụzọ ọ na-eje njem ahụ apịtị nọ ya. There was mud on that road. When it seemed mgbe ọ dị ka ihe ọ dị mma, nwoke ahụ hụrụ ụkwụ mmadụ abụọ ka ha na-eje. Mgbe ọ bịara bịa dị ka apịtị ahụ ọ na-ashị too much, nwoke ahụ hụmazie ụkwụ otu onye. Ọ dịghị ya ka ọ na ụkwụ ya ka ọ na-ahụzi. Mgbe Jizọs bịakwutere ya na nrọ ahụ, ọ jụma ya sị, onye nwe anyị, mgbe ọ dị ka enwere m ike n'ime m ka ihe ọ dịtụ mma, ahụrụ m ụkwụ abụọ, mana mgbe ihe bịara bịa siwe ike, ọ dị ka m na-ada ada, ihe m mụziri ụkwụ otu onye, olee ihe i jiri hapụga m? Jizọs asị ya, nwa m, adịghị m ahapụ ndị m hụrụ n'anya. Otu ụkwụ ahụ ị hụrụ nwa ụkwụ nke m, maka na amara m na ịma nnọtanwu ihe nọ n'ụzọ ahụ, ma ekuruzie gị n'ahụ na-agazi. Chukwu ama nkwe ka ị daa. O udosi ike n'ebe ọ nọ. Ọ bụrụ na ị na-anya n'ụbọchị taa, there's no difference. Did the sun change? Did the sun change? It's still cold. The sun is still the same. The daybreak was still at the same minute and hour. When you were coming from your house, it's the same route in Ijaba before. So when we say Happy New Year, atmospherically, na otu ụwa na ihe dị n'ime ya sere dị, onwe ihe chenjere. Naanị ihe anyị wepụrụ 2-3 tinye 2-4. So the new is in you. Amen. Ihe ọhụrụ ahụ ọ nọ n'ebe ị nọ. Don't look for it outside. Look for it inside. Ọ bụrụ na ị chọrọ inwe a new year, then ị ga-enwe a new attitude. Ọ bụrụ na ị chọrọ inwe a new year, then ị ga-enwe a new expectation. Ọ bụrụ na ị chọrọ inwe a new year, then ị ga-enwe a new set of plans. Ọ bụrụ na ị chọrọ inwe a new year, then ị ga-akpagharị agwa. The new is not in just the year. The new is in you. Maka na ka mmadụ si mezie akwa ya ka o si dị na ya. So do not look for it outside. Onye m chọrọ ka anyị mara n'ụbọchị taa. Ogologo okwu adịrị n'ụka ụbọchị taa. Asị m gị, ihe ọma ndị ahụ ị chọrọ n'afọ a, ihe ọhụrụ ndị ahụ ị chọrọ na ndụ gị n'ime afọ a, nọdụ ala gị na Chineke gị kpaa ya izu. Rụọ nke gị, hapụrụ Chineke nke ya, ọ ga-arụ ya. Mana ọ bụrụ na ị rụghị nke gị, gị were ihe niile pasịara Chineke, ọ ma mwọk. Maka na ọ bụghị otu ka Chineke siri tee anyị. St. Augustine si anyị na Chukwu ahụ kere gị inyere ha ya aka, ama nzọpụta gị ọ bụrụ na itinye ha aka. Because amara Chineke nọ na-echere anyị mgbe niile. Ọ bụrụ na imitie God halfway, asụ otu nwoke na-ayọ Chineke, onye nwanyị nyere m aka ka m win lọtrị, nyere m aka ka m win lọtrị America, nyere m aka ka m win Powerball, nyere m aka ka m win Mega Million. Mana nwoke ahụ ababe na store one day jezọ tiketi ya na-arịọ Chukwu, nyere m aka, nyere m aka, nyere m aka. Obe gị na-ekpere ekpere. Chineke abịa na nrọ one day si ya, bịa nwa m, ana m ekpere gị, achọkwara m ka ime itinye m halfway, gaa zụta tiketi. Maka na onye na-azụta tiketi adịghị win lọtrị. Ọ bụrụ na ịzụta ha tiketi n'afọ a, ịma win lọtrị. Udo dịrị unu. Ekwe m n'otu Chineke.
okwu si n'ezi Chukwu amụrụ ya amụ eme ya eme ya na nna otu ihe adịbụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe ya bụrụ mmadụ na maka ihe zọpụta anyị siri n'eluigwe madata o were ahụ na Virgin Maria site na Mmụọ Nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ tara ahụhụ ọnwụ relie ya o bilitere na mbọsị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo ọ lagoro n'eluigwe nọrọ na karịna ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na Mmụọ Nsọ onye nwanyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esepụrụ n'etogodo ya na nna na nwa onye si na ndị amụma okwu ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwupụta m otu baptizma nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ. Chineke ewerele afọ ọhụrụ ụbọchị ọma were gọzie anyị, ngwanụnụ ka anyị rịọ na ya amara na ike nke anyị ga-eji rụọ ọrụ ezi omume n'ime afọ a. Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị.
maka ụka nke Kristi gbasara n'ụwa niile, ka ha na-eto n'ekpere, okwukwe, ịdị n'otu na ịdị asọ site n'okwu Chineke a kụziere anyị tata. Anyị arịọ Ezinna biko mere anyị ebere, biko gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị. maka mba dị iche iche n'ụwa, ka ọbịbịa nke Kristi wetara ha udo na ịhụnanya, ma wepụrụ ha agha, mmegbu, ikpa oke n'ụdị ọbụla, na ịkwari akụ na ụba nke obodo n'ụzọ na-ezighị ezi. Biko mere anyị ebere, nna gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Maka ndị enweghị nne ma ọ bụ nna, ka ha nweta ezi nkasi obi na obi nwayọ na ndụ ha site n'ịhụnanya nke nna anyị dị asọ bụ Virgin Maria, ya na nke ndị agbata obi ha. Ezinna biko mere anyị ebere, nna gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Maka ndị ọrịa nọ n'ute ọnwụ, ọkacha ụmụntakịrị, ka ha nweta ọgwụgwọ nsọ n'udo nke mmụọ site n'ịhụnanya na ebere Chineke na nke obi ebere ndị na-elekọta ha. Biko mere anyị ebere, nna gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Maka ndị nne niile nọ n'ụwa, ọkacha ndị nọ n'etiti anyị tata, ka ha mata ịhụnanya na nkwado ndị otu Kristi na nke ndị ọgbakọ okwukwe anyị a bụ St. Lucia. Nwa Mary biko mere anyị ebere, nna gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Maka ndị kwere ekwe rapụgoro ụwa, ọkacha ndị anyị na-echeta na aja Mass tata, ka ha site n'arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebebe na alaeze eluigwe. Nye ha ezumike, mere ha ebere, nna gọzie ha. Chineke biko mere anyị ebere, Gọzie anyị. ka anyị werezie mkpa ndị ọzọ dị n'ime obi anyị, ọkachakwa na ụbọchị taa bụ ụbọchị mbụ nke afọ ọhụrụ, were chee n'ihu Chineke ugbu a. O Chineke ji ike niile, anyị na-arịọ gị ka ị gọzie anyị, gọzie ezinụlọ anyị dị iche iche, gọzie aka ọrụ anyị, gọzie atụmatụ niile anyị na-atụrụ onwe anyị
na afọ ọhụrụ a. Mee ka amara gị dịnyere anyị ime ihe ndị anyị kwesịrị ime, mekwa ka aka ọrụ anyị na mbọ anyị na-agba mịta mkpụrụ nke ga-enye aha nsọ gị otito, ma butekwara anyị na ezinụlọ anyị ịdị mma gị na agamnihu site n'aha Jesu Kristi onye nwe anyị. Kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru ahụ? Ọ bụ onye ga-akọchasị mmeso ọma Chineke na ndị abụ ọma ka ijere bịa mere oge Chineke abụ otito ka ije bịa ezi Chukwu soro mụ na-eto ya ọ dị mma soro mụ sobe ya na-eto ya. Ndị nke Chineke bi ya nụọ aga m akọrọ ụnụ ihe Chukwu mere m n'ebe nnọọ ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mgbe kụrụ gị ị na-aza m eleghị anya n'azụ n'ime mkpa m ka mgbe kụrụ gị afọ ịzara m Chineke ezigwe o abụ otito o abụ otito na gị mma o Chineke dị mma ebube gị dị ukwuu. Ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya. Ọ bụ ndụ o nyere m akụ na ụba o nyere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya. Ya mere soro m na-eto ya ọ dị mma soro m kere ya na-eto ya. Ndị nke Chineke bi ya nụwo aga m akọrọ ụnụ ihe Chukwu mere m n'elu ụwa. Ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mgbe kụrụ gị ị na-aza m eleghị anya n'azụ n'ime mkpa m ka mgbe kụrụ gị afọ ịzara m Chineke o ezigwe onye o abụ otito eji wee kene gị Chukwu nna m abụ otito o Chineke dị mma ebube gị dị ukwuu. O mere m ihe o mere ihe o mere m ihe o mere m ọnụ m apụghị ịkọ ya. Ọ bụ nwa o nyere m ọ bụ ndụ o nyere m ihe ọ na-emere onye nwanne m ọnụ m apụghị. Ya mere soro m na-eto ya ọ dị mma soro m kebe ya na-eto ya. Ede nke Chineke bi ya nụwo ya ma kọrọ ụnụ ihe Chukwu ebe nnọ soro m too Chukwu sekụrụ gị ị na-aza m eleghị anya n'azụ n'ime mkpa m ka m bekụrụ gị akwa ịzara m Chineke onye dịka gị ezigwe o abụ otito iwe kere Chukwu nna m abụ otito ka gị mma o Chineke dị mma ebube gị dị ukwuu.
rịọwa na ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Chineke nna anyị, ihe ọma niile na-esite n'obi ọma gị ebido na-ewetakwa ijizu mma ha site na gị. Ugbu a bụ oge anyị ji ọṅụ eme emume nne nke Chukwu dị asọ. Biko mee ka otu a anyị si eto gị na mbido nke nzọpụta anyị bụrụkwa otu anyị ga-esi ṅụrịa nnukwu ọṅụ mgbe ị ga-emezuru anyị ihe niile n'ala eze gị site na Kristi dị nwenụ anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa. N'ihi na ihe omimi nke okwu e mere ahụ enyela anyị nghọta ọhụrụ banyere ebube gị, ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya ka anyị si na ya jupụta n'ịhụnanya maka ihe mmụọ anyị na-ahụ anya. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikwukwata ha mmụọ gị ka ha were ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya sị, na-aranụ nke ha, rienụ ya unu niile, ke ha bụ ahụ m, ke ya ga-eduru nye maka unu.
otu ahụkwa ka o siri mee mgbe e richara nri anyasị. O buru iko nsọ, nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya na-asị, na-aharanụ nke ha ṅụọnụ ya unu niile, ke ha bụ iko nsọ nke ọbara m, ọgbụgba ndụ ọhụrụ dị ya ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imeri ime mmadụ, ka e were gbaghara njọ ga, na emenụ nke ha na ncheta nke. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị kwenyere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie pope anyị bụ Francis, na Archbishop anyị bụ Jose Gomez, na ndị ofufe ọlta gị niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị, anyị na-arịọ ose bụrụ ụwa na-ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na nje oge niile. Anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na nje anyị ga, kama na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na anyị dịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekene nke udo.
lee nwa atụrụ nke Chukwu. Ezi nwe anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Anyị esi n'azụ were pụtaba ịnata oriri. Anyị nwere only 2 stations in front, so ka anyị si n'azụ gbagoteba. Number 145. 145. Two, 1, 6.
ka anyị rịọ arịrịọ. Inwenụ nna dị ebighị ebi, anyị ewerela aṅụrị nata nri nke eluigwe. Anyị na-aṅụrị ikwupụta na Maria nwaanyị na-amaghị nwoke ma otu bụ nne nke nwa gị na nne nke nzukọ. Biko mee ka oriri nke a anyị natara duru anyị na-aṅụrị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Anyị nwere obere ọkwa onemone ndị Holy Spirit Charismatic Renewals ka anyị kene mmadụ niile ka anyị si wee gbakọ ọnụ nwanne nya na nya maka crossover nke emere wee banye afọ ọfụ. Kene Chineke na nke o mere eme wee nọrọkwa wee yọọ ya wee soro ya wee banye n'afọ nke ọfụ, na ha na-ekene ndị niile pụtara maka ya. Ndị youth and young adult ndị niile jere ANEC nke anyị je na Washington DC, o nwere ozi unu nwere from Washington, agbasa unu fụ onye isi unu ebe ndị kwaya na-anọ, Kalista Ezeokoye, unu fụ ya. Onye bụ Chi na Chinyere Nwanze, unu nụ ya, unu kwụrụ ọtọ. Ihe njisi ha kwụrụ ọtọ bụ onye bụ Chi na onwe ya, onye ọ tọchara, the youngest brother n'afọ nne ya na nne ya, nwụrụ abalị one gara aga na moto accident. So unu amago ka ọ dị. Ọ bụ eziokwu na ọnwụ chere anyị niile, mana ekpere anyị bụ na anyị ejela eti n'eluigwe. Ọ ekpere anyị ka ọ bụ osi etu ada anyị na-ebe ka anyị beruoro nu ha, anyị malụ ka anyị si eme imerụrụ onye nke anyị mmadụ nwụnarịrị. Daalụnụ. Anyị nwere onye tata bụ ụbọchị izu ọ na-abịa ụka ebe a. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Do we have any? First time worshippers, do we have any? Ka anyị kụpụrụgodo onwe anyị aka, onye ọbụla. Ihe njesi ka anyị kụpụrụ onwe anyị aka, ọtụtụ ụfọdụ n'ime anyị nọ ebe a nụnwa bịakwara nke abalị were bịakwa nke ụtụtụ anụnwa. Anyị na-ekene ụnụ. Ọ dị mma etu anyị si wee gbakọnata, anyị ya aghọta ihe ụnụ ụka ji wee ghere oghe tata. Tata bụ Mọnde, ọ danyeghị Satọde, ọ danyeghị Sọnde. Anọ m ụnyaahụ mgbe ụfọdụ na-asị na ha ya eje ọlụ tata, wee bụrụ ka o si wee dụ. Ewere kakwa nke abalị ndị bịara nke abalị, so o metụtalụ ka esi abịa ụka ebe a tata. Ọ ihe kpatara ya, ma ọ bụ na anyị na-ene anya na oche ghe oghe nọ ka o si wee dụ. N'aha Igbo Catholic Community, anyị wee na-asị onye ọbụla Happy New Year. Happy New Year everyone. Arọ nke 2024 ọ ya dịrị na anyị mma o. Ihe ọjọọ ya bịara ya bụ nke anyị ya emeri, nke ya emeri anyị na ya bịara n'anyị. Ọsọ eluigwe na-agụ anyị, ma ihe anyị na-asị bụ Chineke anyị ya bịala eti n'ime ya. Ọ bụ uche ya ka o ya ahụ. I hope na unu ghọtara ihe m kwuru. Ọ ka o si wee dụ na anyị were oghere a wee na-ekene ụkọchukwu kala anyị ụka tata na-akaburu anyị na mbụ. Ọ bụrụ tata bụ izizi ya, Masịrịnus Mbata, ka anyị kụọrọ na ya aka. Wee kọpụkwara onye isi anyị na-edu anyị ebe a nụnwa, na-asị ya Chineke ya enye ya ogologo ndụ, nyekwuo Masịrịnus arụ ike n'ụzọ abụ n'ụzọ. Chineke a na-agbaziri ha ka ha were duo anyị na-aga. Ọkwa na eziokwu. Udo dịrị ụnụ. Na-etinyekwa olu m na nke nna anyị ukwu wee na-asị anyị niile ka afọ a mara anyị mma n'aha Jizọs.
onye nwe anyị nọnyere unu. Bulata n'isi nara ngọzi nke Chukwu. Ka di nwenu ngọzi unu ma chegidekwa unu. Amen. Ihe nke di nwenu m chakwasị unu. Amen. Ka onye kwuo na amara ya. Amen. Ka di nwenu m chee unu ihu bịakwa wetara unu udo. Amen. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsịgo, lawanụ n'udo. Hymn number 275.